ndị be anyị Igbo anyị abịa Igbo class world. This is onye classic march. Ụmụnne ihe na-emekwa mkpamkpa na akpa kamgbe nwa nwaanyị a bi na mba United Kingdom ji kpọtacha ndị bụla akata mkpa ego papia wee sụọ papia mma a na-asị ha ọ dịzikwa mma ka a na-egosi ụmụaka ego. Biko ụmụnne ka anyị ghara ịnọ ka ihe na-emebi, ka anyị rọbụ ọnụ mind. Nkwuchi ihe a mmekwu unu saa anya ma unu kwuo uche unu, ma ọ bụrụ na m kwutere unu si na ọ dịkwa mma ihe nkwu, good, fine, beautiful ma cool. So ajụjụ na-asị ọ si na-ezonerezi ụmụaka ego, si ekwene ka fa na-afụ ego anya, ka ọ si na-enyefe anya ego once a week, nya pocket money ka once a month. Ụfọdụ na-asị sinye na ọ dị mma ka enye ka fa ghara ịdị na-ene anya na-ezu ori ma ọ bụ na-eso nwoke. Ụfọdụ si mba na ọ dịrọ mma na enyebe ụmụaka ego ka fa weli na-agagharị shop niile, fa ebido baba omekome nyafe ilikulu ebe ahụ ka ndị ajọ mmadụ ga-anọ kọ na afa wee nyekwefe ọgwụ fa ji na-ele. Ụfọdụ si na ọ dị mma ka emeghele ụmụaka bank akaụntụ, nyezie fa ego, tinye ego na ya, fa ewezielu na-eli ka o si sọfa. Ụfọdụ si mba ime fon ahụ fa feel too much power, do emboldened, ma fa enwezina respect, ma egwu adịzi na fa n'anya. Ịma ndị na-akọntrolu zi ụmụ gị, ego a na-akọntrolu fa maka onwezi ihe ịmago fa ga na-abịa na-ayọ gị ka imeelu fa nya ịgwazi afọ okwu fa na-eme isi ike, ifugo ihe argumenti a na-eme, ịghọtago. So ụfọdụ si nwa gị chọọ ihe idulie ga inye ya ọjọọ, mana ọ bụrụ ihe niile ka ị ga na-enye. So argumenti a na-aghazi isi unu afụ gị kedu nke a ga-emerapụ ibi amakwanụ. Ma ụmụnne biko saanụ ya bụ mkpuche nkwuo uche onye adịa njọ. Ịma na onye ọbụla nya uche na-akpa nke onye adịa njọ, so nkwukwe uche unu. So nke m na-ekwukwe ka aka mma bụ ihe nwa gị chọọ gị na ya yiri je gotie n'afịa, igotie nye ya. Ọ chọkwa ntagharị ọnụ ije gote ihe nye, ọ chọọ ihe iweta nye. Ụfọdụ na-enye nwafe ego fa jee mee ihe sọfa nya. Ihe anyị na-ekwukwa ihe a bụ ndị obere ụmụaka ka dị under 18 ka abacha sekọndịrị ọfụ. Ụmụnne agwụ nọkwa n'akịlịka kedu nke na-eme, kedu nke na-eme. Na ụfọdụ si na ọ bụrụ eziokwu nka ọ bụrụ eziokwu mgbe ịfụnanya wee kwele. A sị na doubting Thomas ga-emechekwa ekwele mgbe ọ fụrụ o wee kwele. Ọ bụ ihe mere mmadụ ka iji ga-eteki precaution, ọ yara echegodi ka o mee gị ma ọ bụ ị nọrọ na-eme nye ọ bụrụ eziokwu ntili o mee gị. Ị mara nwa ikwu n'aka enwesị na ọ mara nwa ukwu n'aka, na ọ mara ma ọ kala ụtụta, ọ bụ sọ nke ibu n'afọ ka ị ga-trọst ifugi. So ndewo na ụmụnne, afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Elizabeth United Kingdom ka m si na-ewetelu unu ozi ọma. Nyekwana anyị ịkala ịfụnanya ma kesakwa. Daalụ.